Akwụkwọ mbụ nke Ndị Eze isi nke itoolu. O ruo, mgbe Solomọn wubiri ụlọ Jehova na ụlọ eze, na ihe niile nke dị Solomọn ezi mma n'obi nke tọrọ ya ụtọ ime, na Jehova mere ka Solomọn hụ ya anya nke ugboro abụọ, dị ka o mere ka ọ hụ ya anya na Gibiọn. Jehova wee sị ya, Anụwo m ekpere gị na arịrịọ amara gị nke ị rịọworo m n'ihu m. Edowo m ụlọ a nke i wuoro m nsọ itinye aha m n'ebe ahụ ruo mgbe ebighị ebi. Anya m abụọ na obi m ga-adịkwa n'ebe ahụ ụbọchị niile. Ma gị onwe gị, ọ bụrụ na i jegharịa n'ihu m dị ka Devid bụ nna gị jegharịrị n'izu oke nke obi na n'izi ezi, ime dị ka ihe niile si dị nke m nyeworo gị n'iwu, ọ bụrụ na i debe ụkpụrụ m niile na ikpe m niile, m ga-emekwa ka ocheeze alaeze gị na n'isi Izrel guzosie ike ruo mgbe ebighị ebi, dịka m gwara Devid bụ nna gị okwu sị, Ọ dịghị nwoke ọbụla i nwere a ga-ebipụ n'ịnọkwasị ocheeze Izrel. Ma ọ bụrụ na unu esi n'iso m laghachi ma ọlị, unu onwe unu ma ọ bụ ụmụ unu, unu wee ghara idebe ihe niile m nyere n'iwu na ụkpụrụ m niile nke m tinyeworo n'ihu unu, unu wee jee fee chi ọzọ ofufe kpọọ isiala nye ha, m ga-ebipụkwa Izrel n'elu ala nke a nke m nyeworo ha. M ga-esikwa n'ihu m tụpụ ụlọ a nke m doworo nsọ nye aha m. Izrel ga-aghọkwa ilu na ihe akụkọ n'etiti ndị ọzọ niile. Ụlọ a kwa nke kachasị elu, ọ ga-eju onye ọbụla nke na-agabiga ya anya, ọ ga-ama ọsụ. Ha ga-asịkwa, N'ihi gịnị ka Jehova meworo ala nke a na ụlọ a otu a? Ha ga-asịkwa, Ọ bụ n'ihi na ha hapụrụ Jehova bụ Chineke ha, onye mere ka ndị bụ nna ha si n'ala Ijipt pụta, ha wee jide chi ọzọ, kpọọ isiala nye ha, fee ha ofufe. N'ihi ya, Jehova emeworo ka ihe ọjọọ a bịakwasị ha. O ruo n'ọgwụgwụ afọ ọgụ afọ nke Solomọn wuru ụlọ abụọ n'ime ha, bụ ụlọ Jehova na ụlọ eze. Ma Hiram bụ eze Taya nwere osisi sida, werekwa osisi fir, werekwa ọlaedo nyere Solomọn aka dịka ihe niile si dị nke na-atọ ya ụtọ. Ma eze Solomọn nyere Hiram ọgụ obodo n'ala Galili mgbe ahụ. Hiram wee si na Taya pụta ịhụ ọgụ obodo ahụ nke Solomọn nyere ya, ma ha ezighị ezi n'anya ya. O wee sị, Gịnị bụ obodo ndị a nke i nyeworo m nwanne m? O wee kpọọ ha ala Kabul ruo taa. Hiram wee zigara eze ọgụ talent ọlaedo isii. Ma nke a bụ ihe kpatara ụsụụ ndị na-efe ofufe nke eze bụ Solomọn wepụtara, iwu ụlọ Jehova na ụlọ nke aka ya, na Milo na mgbidi Jerusalem, na Hezọ na Megido na Geza. N'ihi na Fero bụ eze Ijipt rigoro were Geza sure ya ọkụ, gbuo ndị Kenan ndị bi n'obodo ahụ, were ya nye nwa ya nwaanyị bụ nwunye Solomọn ka ọ bụrụ ihe idu ụlọ. Solomọn wee wuo Geza na Bet-Horon dị n'okpuru, na Baalat na Tema n'ọzara n'ala ya, na obodo niile nke nchịkọbata ihe nke Solomọn nwere, na obodo niile nke ụgbọala ya, na obodo niile nke ndị ịnyịnya ya, na ihe dị Solomọn ezi mma n'obi, bụ nke dị ya ezi mma n'obi iwu na Jerusalem, na n'ime Lebanọn, na n'ala niile ọ na-achị. Ma ndị niile fọdụrụ n'etiti ndị Amọraịt, na ndị Het, na ndị Perizaịt, na ndị Havaịt, na ndị Jebus, ndị na-esiteghị n'ụmụ Izrel, ụmụ ha ndị fọdụrụ ịnọchi ha n'ala ndị ụmụ Izrel na-apụghị iwezuga ha ka e bibie ha. Solomọn wee si n'ime ha wepụta ụsụụ ndị na-efe ofufe, bụ ndị ohu ruo taa. Ma ọ dịghị ohu Solomọn mere site n'ụmụ Izrel, kama ndị ahụ bụ ndị ikom agha, na ndị ohu ya, na ndị isi ya, na ndị ọchịagha ya, na ndị isi ụgbọala ya na ndị ịnyịnya ya. Ndị a bụ ndị isi nke ndị ahụ e doro ndị isi, ndị bụ ndị isi n'ozi a na-ejere Solomọn, nnu mmadụ na ọgụ asaa na iri, ndị nwere ike n'ahụ ndị na-arụ ọrụ n'ije ozi ahụ. Otu ọ dị, nwa nwaanyị Fero siri n'obodo Devid rigoruo ụlọ ya nke Solomọn wuru nye ya. Mgbe ahụ ka o wuru Milo. Ugboro atọ n'afọ ka Solomọn suru aja nsure ọkụ na aja udo nye Jehova n'elu ebe ịchụaja nke o wuru. O wee sure ihe nsure ọkụ na-esi isi ụtọ tinyere ya n'elu ebe ịchụaja nke dị n'ihu Jehova wee wuzuo ụlọ ahụ. Eze bụ Solomọn mekwara ụgbọ n'Eziọn-Geba nke dị n'akụkụ Elọt, n'ụsọ oke osimiri uhie n'ala Edọm. Hiram wee zie ndị ohu ya n'ụgbọ ya bụ ndị ụgbọ ndị maara oke osimiri, ha na ndị ohu Solomọn, ha wee bịaruo Ọfịa, si n'ebe ahụ weta ọlaedo, nnu talent na ọgụ talent, wetara eze bụ Solomọn.